ime ihe niile ga-emekwana ka ije anyị bịara ka ọnwa isi nna anyị ukwu ga-adịrị anyị ndụ ihe ọla alụ ọgụ ya oge nweta ya ọ ga-afụ ihe ọma sila ala Biafra ọ gaghị anwụ anwụ anụ ebe na-echere ya ọnwụ ga-anwụ onye chere ya ndụ ga-afụ ndụ echere ya ọnwụ ị ga-anwụ mụnwa nụgwa ebe a bụ nwa afọ ya na-ekpebe ekpere ọma na ekpere ọma ga-eme gịnị ga-abịa n'isi m mbe nke ọjọọ ya dị n'isi m n'isi ụmụ m dịka ọ dịla mbụ otu nke otu ọgọ ọ ga-adị n'aha Chukwu ga-abịa maka ihe niile okwu ga-amaka nna anyị ukwu nwa chọrọ itinye ọnụ n'okwu ya anyị nwere obi ọcha n'ebe ọ nọ otu a mbere ebe a na ihe ọbụla nwere ike ime onye ha mee m dọkara onye chọrọ ka fuchu ụmụ anyị ga-amụtara ndị ka aka ga-amụ amụ ka ha nwee fuchu so otu anyị siri bịa ebe a na anyị bịa dịka ọsọ ya nwa na ya ekpere ekpere si Chineke nna ebili eluigwe ya biko ya mere anyị ebere mere nwanne anyị nwoke ebere ike agwụla anyị gọọmenti Naijiria chọrọ ibuzi anyị egwu anyị mere nne biko ka ya kotere biko anyị sekpuola ala onye yọchukwu anyị yọ becha pleti buo ọnụ Chineke nna biko otu anyị si abịabata akwụkwọ maka nwanne anyị nwoke bụ Nnamdi Kanu n'ihe o mere ka etinye na prison Chineke na biko mere anyị ebere ka taa anyị na-eje kọt ya ka anyị nwee ike kpọpụtara anyị ọ ya wuo ekpere m n'aha Jizọs nwanne ukwu eso m from Imo State I'm onye isi ndị constituency Imo State last time I made interview was last court ndewo nna anyị ukwu na ndị Igbo na-akwa ahụ na BBC Igbo ege gị ntị Igbo ka isi bata n'ude gị gwanụ ndị Igbo onye Igbo gwa ha onye Igbo gwakwa ihe ebe isi bịa na kpatara iji bịa ụlọikpe taa aha m amụ custodians Nnamdi Ocho esi from Imo State ụlọ and ọmụọwo the head of custodians and culture of tradition in Imo State ihe anyị kwuru bịawa kpata ihe m onwe m kwuru bịawa wụ ime ka onye ndu anyị bụ Nnamdi Kanu ịbịa witness ikpe ya today and ekwenyekwere m n'aha Chukwu oke abịa na ọ ga-apụtara today ma ọ bụrụ na Naijiria na-ekpe ikpe ziri ezi ọsọ onwe ihe nwa abalị ahụ mere Nnamdi Kanu wụdị onye Igbo so na anyị ga-apụtarịrị ga mee na ohu ọ nụla anya ọtụtụ afọ gara aga nna nna anyị abịarịrị ọnọdụ anyị reshi because of the mmehie nke nna nna anyị mere a bụrụ ọnọdụ anyị reshi ndị mba ọzọ pụta Nnamdi Kanu bute Chukwu okike abịa ma wepụta dịka o si n'ọnụ nna anyị Moshie na-ekwu n'ime akwụkwọ n'umetoro asọ Chukwu okike abịa ma ga-ewepụta onye ama dịka ya onwe n'etiti anyị na mgbe onye ama ga-abịa ihe niile nke onye ama ekwe na ekwerekwe na mmadụ ọbụla nke na-ekweghị onye n'olu onye ama na a ga-ekewapụ ya n'etiti ụmụ Chukwu okike abịa onye ama ahụ Nnamdi Kanu ọ bịala n'oge nke anyị ugbu a ọ na-eleru anya Nnamdi Kanu na nna anyị Moshie na-eji ofu ozi ahụ so ọ bụ Nnamdi Kanu ka nna anyị Moshie na-ekwu okwu akwa ọnụ ma nna anyị Moshie ka ndị English for Moses then ezinụlọ ahụ na-ekwu okwu ezinụlọ IPOB ọ bụ ezinụlọ ahụ ọ na-ekwu okwu ya so anyị ma n'ụbọchị nke taa Chukwu okike abịa maka ala anyị ọlụ dị egwu na Nnamdi Kanu enweghị ihe ọma onye si hapụ ya ka ọ laa o mere ajụ ihe ọ bụrụ na ikpe ziri ezi a na-ere Naijiria na-ekpe ikpe ọ na-ekpe ikpe ziri ezi enweghị ihe maazị Nnamdi Kanu like n'oge mbụ asị na emecha elekshọn Anambra elekshọn ewepụta ya emecha elekshọn tupu ana m atakwa ndozi awa elite ndozi ahụ ndị okenye ndị eze ndị elders ndị politicians ọ bụrụ na ha maara ihe nwoke a Chukwunna ji eme ha ga-ekwenye n'ihi na Nnamdi Kanu na-ekwu okwu future dịka nna ya Ojukwu hụrụ far back na-eti mkpu ndị yara na-anọ mgbe ala gisi ike ha aghọtara ihe ọ na-ekwu onye nwe anyị Chukwu okike abịa ma ewepụtakwala maazị Nnamdi Kanu ya chekwe mkpa ahụ ụfọdụ ndị aghọtadị gị ihe ọ na-ekwu pụta ekwenyere m na ofu esi na Chukwu okike abịa ga-emere anyị ebere ebe ahụ awụda ebe obibi ya ihe niile nwere expiring date ọsọsọ Chukwu okike abịa ma onye na-enwe expiring date ihe niile okeke na-enwe gị expiring date whether zoo or like one day the truth must surely come out so ana m ekele ndị ụmụnne m bịara inyekwa aka dịka otu m chiri bịa ndị niile si ebe niile ka chi Chukwu okike abịa ma edo ala na udo so achọkwara m ikpere achọkwara m ịgọrọ nna ekwu Kanu ọfọ ogologo ndụ ya mere m ji were ofu project ya m onye omenala
ọmụ onye isi ndị custodians n'Imo steeti. Asị m Chukwu okike abịa mapụrụ ime niile kacha ihe niile elu. Nna anyị mmụọ na mmadụ na-asọpụrụ. Nna anyị ji ike ọnwụ, nna anyị ji ike ndụ, nna anyị na-eme ka nwa nwa, nna anyị na-eme ka adị ndụ. Chukwu abịa ma ị maara ọnọdụ enweghị ihe mere n'okpuru ụwa nke gị onwe gị na-ama anya. Ọnọdụ a nna ikwu na onye maara anya ọ chọrọ ịchọkwara ime ka Biafra dị ọsịsọ. Asị m ụsụ mma agịrị asị ụsụ mmadụ agịrị asị. Onye isi ya na-awa ji ọ ga-eji nke onye sọ Nnamdi Kanu ihe ndere dere ya rụpịa ndere dịrị elu, ya rụpịa ndere dịrị ala, ya rụpịa ndere dị mmụọ niile dị iche iche. Asị m ọ ga-arụ ndụ hụ Biafra, onye ga-esi Biafra alọta. Ụsụ mma agịrị esi ụsụ mmadụ agịrị asị ya. Osisi nwere na-atapụrụ egbe elu ga-agbagbe. Onye sọ ya na ya na mmụọ niile dị iche iche. Ihe anyị na-ekwu nwere onwe ka anyị na-ekwu. Anyị na-aza ala ndị Hausa, ya aza ala ndị Yoruba. Anyị sị hapụ anyị ka ala. Nwaanyị lụrụ di na-eme ọ ga-adabara ya na di ya sị alụkwa m ọgwụ ihe ọjọọ. Ọ dabara anyị n'okike ụwa. Unu lezie anya, anyị na ndị awụrụ ofu, nne anyị dị iche, okpukperechi anyị dị iche, ihe niile anyị na ha nwere bi iche iche. So nwere ọta anyị kama ọwụ ndị nne na nna anyị, ụfọdụ ndị na-asa ahụ ndị sa gọvanọ ndị na-ete ha ga-achọrịrị ha ga-ebere nka ọta ahụ ihe. Asị m na nchịkọta okwu anyị niile bịara nga ụkwa anyị ga-ebịa ka anyị ga-eji ala ga-aka mma. Ụsụ mma gị esi ụsụ mmadụ gị esi ahụ ọ ga-adịra mma n'aha Chukwu. Ana m awa ọjị a ugbu a. Asị m mmụọ niile dị iche iche, asị m ha wuru oke ha, mmụọ na-elekọta Abuja, asị m ndị na-ekpe ikpe a tinye ha eziokwu n'ime akwụkwọ eziokwu, n'ihi eziokwu ndụ. Eziokwu ka Chukwu oke ebe mere nke ukwuu. Ọ bụrụ na ụda dị eziokwu ihe agaghị adị, n'ihi na ọsụ ihe dị ọkwa ihe dị n'ihi eziokwu. Ya atụ oke osimiri dị oke osimiri n'ihi eziokwu. Ama m asị m mmụọ niile bụ mmụọ ala Biafra nye aka. Asị m mmụọ na-elekọta ala Abuja, asị m nye aka ka Nnamdi Kanu pụta onwe ihe ọma. Mmụọ niile dị okike nke na-elekọta ụlọ nke na-elekọta mba Afrịka, asị m oke na ndị site n'oke na ọkpọpụta na onye ndu Mazi Nnamdi Kanu n'aha Chukwu okike abịa. Onye ọbụla ga-adị nke sị Nnamdi Kanu ọ ga-amakpu ihe n'ala dịka ọtọ ọjọọ achịrị makpu n'aha Chukwu okike abịa. Nwoke na nwaanyị, onye isi ojii, onye isi ọcha, nke ga-asị nke ga-adị aga esi Mazi Nnamdi Kanu ọ ga-amakpu ihe n'ala. Atụ mmanya ọwụ onye isi omenala n'Imo steeti ka mmụọ. Amụwo Nnamdi Ocho, the leader of custodians and culture and tradition n'Imo steeti. Asị m biko na aga m ahụ mmanya ahụ onwe ha ọtọ n'obodo. Asị m onye isi Nnamdi Kanu na nwaanyị ọ ga-eji nke ụbọchị ọ bịara egbu ya ga-egbu onwe ya. Asị m Chukwu okike abịa mapụrụ mmiri nke ọ na-eri awụrụkwa ya ndụ. Onye chere onwe nkwa ka ya onye chekwara ndụ nkwa ka ya. Asị mmụọ niile na-eji ozi n'ala Abuja ngwa ndụ onwe ihe ma nwa amadi ama n'ihi ọ na-ebu ikpe ziri ezi. Ọnụ bụ mmụọ ozi nke Chukwu oke bakịrị ka ọ na-ejere anyị ozi. Anyị adịghị efe ọnụ ka mmụọ ozi ka anyị na-asụ ọ na-ekpe ikpe ziri ezi. Asị m biko wepụtakwa na wepụta na esi ozi, wepụta na esi ozi, wepụta na esi asị, wepụta na esi nkwụ. Ga-egbu ya ga-egbu onwe ya. Onye so ya na Nnamdi Kanu mmụọ niile Chukwu oke ebe mmasị nke zuo ma mmụọ ukwu ma mmụọ ntakịrị. Ka m gọrọ n'isi anyị niile. Agọrọ m n'isi ezinụlọ ya, gọọ n'isi nwunye, gọọ n'isi ụmụaka ya, gọọ n'isi ezinụlọ ya, gọkwa n'isi ezinụlọ anyị niile n'aha Chukwu okike abịa. Mmụọ ya mmụọ ya. Mazi Omenka, leader of delegates, Biafra Council of Elders. I on November 10th. I had to pitch again today. For one name, okay. Onye isi consider an Imo State. Onye isi consider an Imo State. I mean, onye the leader of the delegate. Biafra Indigenous Council of Elders. Who am I doing? So ihe na-abụ na ọgbọ nwanne anyị nwoke ụfọdụ esolite ama hapụ onye isi anyị ọsọ ha hapụ onye isi anyị Chukwu okike abịa ihe anyị ji maka wee bịa tata Chineke ga-eme ekpere anyị
Igbo ndewo ụlọ akwụla ka o si gaa ndị dị iche iche ndị omenala niile ama ama ka ha bịara ịkwadoro Maazị Nnamdi Kanu dịka na-ekpe ikpe taa. Ndewo dịka nsikwo na mbụ ebe nọbụ na bbc.com ebe nọbụ na Facebook anyị dịka nsikwo na mbụ ị chọrọ ịma ọnọdụ ya bụ ụlọikpe gaa na webụsaịtị anyị ị ga-enweta foto na ihe onyonyo gosiri ọnọdụ etu ụlọikpe nọ ugbu a. Dịka ile anyị ga-ahụ na ụzọ atakpọla chakoo dịka ndị nchekwa na-arụ ọrụ ha. Igbo ya gaziere unu daalụkwa ka isonyere anyị unu ahụla dịka ndị otu dị iche iche na ndị mmadụ dị iche iche si ọwụwa anyanwụ ụfọdụ bikwa na Abuja hapụrụ ụlọ ha n'ihe a na-eme bịa ụlọikpe taa iji kwado Maazị Nnamdi Kanu dịka ga-ekpe ya ikpe. Elekwa anya ihe onyonyo m na-egosi ndị nchekwa elezi anya ha mechiri ụzọ iji hụ na ndị mmadụ esighị ebe ahụ gafee. Lere ka ndozie igwe m ọfụma ka o setere unu ya etu a ka o si dị. Etu a bụ ihe abụọ ọnọdụ mpaghara ụlọikpe Federal High Court na Abuja si dị taa. Daalụkwa ka nsikwo na mbụ ndị na-ajụ kedu ihe na-eme taa ka a ga-ekpe ikpe Maazị Nnamdi Kanu bụ onye isi otu Indigenous People of Biafra ka a na-akpọ IPOB n'aha ịchafụ. Dịka o si dị ekpegburu ya bụ ikpe mgbe ikpeazụ bụ n'ọnwa Disemba afọ 2021 mgbe ọkaikpe nke ịgharịa ya bụ ikpe n'ụbọchị nke taa. Dịka anyị si ghọta abalị gara aga ka gọọmenti Naịjirịa wepụtara ebubo 7 ọhụrụ ha na-ebo Maazị Nnamdi Kanu nke gụnyere ịkpa agwa nke na-ebute ịkpa agwa oyi egwu ka na-akpọ terrorist n'okwu bekee na ijikwa igwe mgbasa ozi agba ndị omekome ume ka ha na-akpa arụ dị iche iche na Naịjirịa kachasị n'ọwụwa anyanwụ. Dịka o si dị ndị na-asị na ka abanye na ụlọikpe anaghị ekwe ka e were ihe onyonyo vidiyo banye n'ụlọikpe, kama ka si kwuo na mbụ gaa na webụsaịtị anyị ị ga-ahụta ihe foto esere otu ọnọdụ ya bụ ụlọikpe dị ka a na-ekpe a ga na-akọwara gị ya ị na-aghọta ihe na-eme n'ụlọikpe. Ndewonu.
Igbo bụ Igbo, ndewonu. Daalụ ndị sonyere anyị na-ele ihe na-eme ka m bụrụ ihe onyonyo m gaa n'aka ekpe m. Ị ga-ahụ ebe ndị si mpaghara dị iche iche bịa ịkwado Nnamdi Kanu. Ndị a bụ ndị bịara dị iche iche si ebe iche bịara ịkwado Nnamdi Kanu. Agọọla ọfọ kpọkwa mma anyị na kpee ekpere dị iche iche ịhụ na ya bụ ikpe gara nke ọma otu ha si chọọ otu uche obi ha dị. Ị ga-ahụkwa ụmụada ka ha na-abịakwa maka mara ma ga-ekwe egwu anyị okwu. Nne anyị ndewo. Ndị nne anyị gwa ụwa na ya dụrụ hapi n'obi adụrụ anyị mma n'ihe ndị so na-eme ya ka anyị ji basị ebe ọ bụ na ụmụada na ya ụmụada ga-akpọkwara ụwa obi adụrọkwa mma n'ife a na-eme nwa ba nwoke bụ Mazi Nnamdi Kanu maka na nwa unu gusiri 9 months bụ amụọ ya ọ bụrụ ihe egwuregwu ka ọ bụ ọnwụnụ nwa bụ nwaanyị amara etu unu si ata afọ mgbe unu anyị adị atụ egwu ọ na anyị na-atụ egwu anyị ghara na ebe anyị nọ ibe ji ọ na-asị na afọ adị atụ egwu ọ bụ na ọ na-atụ egwu ọma na anyị nwere onwe anyị ndụ ka afọ ụzọ maka na Chukwu okike abịa ma na anyị n'ihu anyị nwere ezi ya n'azụ onye ọbụla na-ege anya ga-eche na ọsọ gị na ọbụrụ ọsọ gị nọ o nwere onye kwụrụ a sị ibe kwụrụ ife akwụdebe ya ọ bụ eziokwu a sị onye gwọkalịa ole kalịa ihe anyị na ebe a o nwere ihe ọzọ anyị ji na onye nọ n'eluigwe onye anyị maara okike ihe ma ihe niile ya mere ji asụ n'ụmụ ụmụada nọ n'ụdapụrụ ala Igbo abịa ebe a ime ka ezute nwanne anyị nwoke ihe anyị na-eme na-aga mma ọ ga-abata ihe ọnụ ga-agba mba ụwa na-agụ mba ụwa maka ihe na ebe a na-abụ ndụ mba ụwa ọ ga-adịra ama na Chukwu oke abịa dịka anyị na-agba mbọ ụwa na Naịjirịa na-emegbu anyị emegbu unu lee anya ọ wote ka esi ekpe ikpe mba ga-eyigharịga nke a gara n'obodo ọzọ mmadụ enweghị ihe unu gosipụtara na ihe anyị na-alụwo n'ụwa bụta asị m Chukwu okike abịa dịka o mere nna nna anyị ụmụnna anyị ndị Izrel ọ ga-emere anyị n'oge nke anyị
onye ọma ndewonu mgbaghara ka m na-apagharị ihe onyonyo m ọkụ ọnọdụ ebe a si dị alakwa aka ka ndị mmadụ pụtara n'igwe ha so ka anyị gaa ebe ndị na-akwado Nnamdi Kanu dịka ha na-agụ egwu Nnamdi Kanu ọmarịcha nwa Chineke nyere obodo Afra ododo pụta ihe ka anyị na-aga emere Nnamdi Kanu Chineke nyere obodo Afra ododo pụta ihe ka mụ na emere Samsam bureni ya kọmputa Samsam ijukwuya Samsam omume ya Samsam bureni ya kọmputa Yawede Yasoba Yawede bureni ya kọmputa Mbombo Mbombo onye chibereze amara pụrụ ịna ya onye chibereze amara pụrụ ịna ya oyoyo ọhamadike danyị mma mbombo ọhamadike danyị mma mbombo onye chibereze amara pụrụ ịna ya mbombo onye chibereze amara pụrụ ịna ya oyoyo Nnamdi danyị mma mbombo ọka gbanwụrụ danyị mma mbombo onye chibereze amara pụrụ ịna ya mbombo onye chibereze amara pụrụ ịna ya mbombo ichere ndị danyị mma mbombo ọkagbu ndị mere amara pụrụ ịna ya mbombo onye chibereze amara pụrụ ịna ya mbombo ndị danyị mma mbombo onye chibereze amara pụrụ ịna ya onye chibereze amara pụrụ ịna ya bụ ndị nkwado bịara ịkwado Mazi Nnamdi Kanu ga-ahụ ka ha na-agụ egwu Igbo nwee emume ma gosipụtakwa uche dị ha. Ndewo. You know what it does for a woman to do a child on university level, for the child to graduate without a job, to come back and tell Mama another
have a food. Your son did not take a part of food because there is culture. You know what it takes to have a graduate who are taking a part of food. Oh, you know what it takes to suffer and train your children in the school without job. We committed no crime. We need freedom, give us freedom. Free man, they can't free it for us. No. Journalist, please, don't do anything. Because again, ndị ọrụ nchekwa abịala chụpụ ha sị ha na ha pụọ dịka na-ekwu na ha mechiri okporo ụzọ ịhụla ha apụtala sị dịka ha nọchiri okporo ụzọ akara bụkwa bụ ha na-aga dịka ndị nchekwa si ha pụọ ka ebe ọzọ gafuru mara ma nwere onye n'ime ha dịka ọ dị ugbu a nwebeghị onye nwụchiri ma ọ bụ ihe ọla dị otu ahụ kama sị ha gawa mgbaga ebe ahụ bụrụ egwu ha na-agụ mmadụ nchekwa ndị uwe ojii pụrụ iche ka a na-akpọ special forces ha nọkwa ebe a ekwa ha ha so ndị a na-agụ egwu n'azụ na-aga anyị sorokwa ha ka ya bụ ihe si aga bụ ndị ọmụ na-esonye anyị ugbu a biko sidi achụpụla ndị bịara ịkwado Mazi Nnamdi Kanu ka ha na-agụ egwu ị ga-ahụ ihu mgbe ndị nchekwa dị iche iche ma ndị nke imigreshọn ma ndị uwe ojii nke pụrụ iche asụkwa ha ị ga-ahụ ha ka na-abịakwa ka a garute nso dịka ha si kwuo ka ndị nta akụkọ soro ha n'azụ ya gafere ha mana ka anyị na-agakwa mara ihe bụ uche obi ha n'ebe ndị ahụ ha akwụsịla igwu egwu ka nchekwa si ha kwụsị igwu egwu ha na-agụ daalụkwa na-esonye anyị ebe ị nọ bụ na bbcigbo.com. Journalist, do my job, sir. You're doing your job. Go and do your job, yes. Go back there. Nwere dịka otu ndị nta akụkọ si anyị esoghị na ha n'azụ ịgachikwa azụ ebe ma nwee mpaghara ebe m ga-anọ nweta ihe na-eme nwee nzizi achụpụchala ha kpamkpam na mpaghara ogige ụlọikpe Federal High Court ka anyị na-adọchikwa nso m na-ahụ ka ụfọdụ ndị uwe ojii na-akata osisi ịmama ihe ha chọrọ iji ya bụ osisi mee
a na-agakwa ịhụkwala ụgbọala ndị agha nọchiri ụzọ asị ndị mmadụ kwụsị ebe a dịka o si dị ka anyị laghachi azụ so ndị nchekwa ekweghị ka esoro ha n'azụ hụ ihe ha kwadoro ime ya bụ ndị na-akwado Mazi Nnamdi Kanu dịka ha si bịa mgbe ndị mmadụ na-esonye anyị daalụ Bọlachi ebe a nọwụ na isi obodo Naijiria nakwa na ogige ụlọikpe nke bụ Federal High Court dịka o si dị ebe a ka ha si nleta akụkọ soro dịka ha chụrụ ndị bịara ịkwado Nnamdi Kanu chụtee ha aka nleta akụkọ na ha alaghachitela azụ nwayọọ nwayọọ na ndozi ihe onyonyo mara ma nke sete ha nke ndị akụkọ ka ha ndị nchekwa gbaghara ka ha na-alachite azụ dịka ha chụpụchara ndị na-akwado Mazi Nnamdi Kanu dịkọsili achụpụla ha chụtee ha aka anyị ga-ahụ ha ka ha na-alachite azụ nchekwa dị iche iche ha juru uju ma ndị agha ma ndị uwe ojii pụrụ iche ị ga-ahụkwa ndị nke na-ahụ maka njem imigreshọn ha nọkwa ebe a na ya ka na-alachite azụ ndị abụ ndị gara chụpụ ndị na-agụ egwu hụrụ na mbụ ma na-akwado Mazi Nnamdi Kanu ogige ụlọikpe Federal High Court nọ na mpaghara ebe a kama a chụrụ ha chụtee ha aka ebe ụzọ bidoro na mgbago dịka otuzi ha na-alachitezi azụ ka ha gara chụpụ ndị a na-agụ egwu na-akwado Mazi Nnamdi Kanu ị ga-ahụkwa ma ndị nke civil defense nọkwa ya ndị agha nọkwa ya ndị uwe ojii nọkwa ya n'ụlọ ha na-alachizi azụ maka mgbe ndị a bịara gụwa egwu kpọpụta n'igwe ha si ha na ha gaa ebe ọzọ ga-anọrọ lee ha ka ha na-alaghachi azụ bụ ndị ọrụ nchekwa dị iche iche ka gafee na okporo ụzọ ebe nke a unu gbaghara ka ihe onyonyo a si ebugharị maka ọ wụta ọnọdụ ebe a si dị nke mere ịgbapụ ụgba daalụkwa onye na-esonye anyị chetakwa ka m si kwuo na mgbe ndị na-ajụ ka anyị gaa ụlọikpe gosi na otu ụlọikpe dị anyị ga-eji ihe onyonyo vidiyo abanye n'ụlọikpe
kama ị gaa na webụsaịtị anyị gbalịrị sete foto ka ịghọta otu ya bụ ikpe si aga. Ndị bụ ndị ọkaiwu Nnamdi Kanu, onye ọkaikpe, ndị ezinụlọ ya, ha niile nọcha ebe ahụ. Ị ga-enweta foto ha ma ị gaa na webụsaịtị anyị. Ka ya bụ ikpe si agakwa, ị ga-enweta ya. Anyị na-akọwa ya n'ahịrị n'ahịrị ka ị nwee ike soro ya ghọta otu ya bụ ikpe si aga. Ndewo. Ị hụkwala ndị ụgbọala ndị ọrụ nchekwa dị iche iche. Onye ọma na-esonye anyị, ndewo. Ị ga-ahụkwa ụgbọala ndị nchekwa dị iche iche na-agafe na-abanye n'ime ụlọikpe Federal High Court nke Nigeria nke dị n'Abuja. Ị ga-ahụ ha, ndị nke bụ ndị nke agha elu, ndị agwa ndị nke Special Forces dịka akpọ ha, nakwa ndị agha ụgbọala nke ha na-agafekwa. Ndewo Igbo ndị ọma onye na-esonye anyị, daalụ dịka isonye anyị n'ụbọchị 18 nke ụbọchị Tuzdee, ụbọchị a nke bụ n'ọnwa Jenụwarị afọ 2022. Maka ndị na-esonye anyị ugbu a na-ajụ kedu ihe na-eme, kedu ebe unu nọ. Ebe a nọ bụ na isi obodo Naijiria, n'ụlọ ikpe Federal High Court ebe a ga-ekpe Mazi Nnamdi Kanu ikpe. Dịka o si dị, ya bụ ikpe mgbe ikpeazụ ekpere ya bụ na ọnwa Disemba afọ 2021, mgbe ọkaiwu higharị ya bụ ikpe hiere ya n'ụbọchị nke taa. So dịka o si dị, mana kama abalị gara aga ka gọọmenti Naijiria wepụtara ebubo 7 ọzọ tụkwasara n'isi ya bụ Mazi Nnamdi Kanu, nke gụnyere na ọ na-akpa agwa nke na-ebute iyi egwu nke bụ terrorism n'okwu bekee, ma na-agbakwa ndị otu ya ume ka ha na-arụ ogbunigwe, na-agbakwa ndị otu ya ume ka ha gaa n'ọgba ndị otu ya ume ha ji gaa mebie
ụlọ ụgbọala njem nke Lagos steeti n'aka na ya bụ ihe butere ọghọm nye ndị mmadụ ma Lagos steeti na-ebokwa ebubo na ọ kweghị ka ndị mmadụ tagagharịa n'ala Igbo dịka etinyere mmasị sit at home na o yiri ndị mmadụ egwu na onye pụtara ga-eji anya ya ahụ ntị ya na ya bụ ihe na ebu ndị ọzọ ka e mere ka o ruo 7 ka e boro ya. Ọ bụ ihe ha bịara ụlọ ikpe taa ikpe. N'ihe esonye anyị ugbu a iwela ihe onyonyo anụnwa azụ ị ga-ahụ mgbe ndị nkwado ya bịara, ndị nne bịara ụdị nke ha, ụmụ agbọghọ bịara, okorobịa bịara, ndị nna bịakwara ịkwado Mazi Nnamdi Kanu dịka ha bịara gụwa egwu ha gosipụtawa uche obi ha. Ndị nchekwa pụtakwara n'igwe chụla ha azụ ma dịka o si dị ha na ha batara nwayọọ nwayọọ a ga-enwekwa ohere ịgba ha ajụjụ ọnụ. Dịka nsi kwuo na mbụ ndị na-asị mbanye ụlọ ikpe anaghị eji ihe onyonyo vidiyo taa abanye ụlọ ikpe, kama gaa na webụsaịtị anyị ị ga-enweta ihe foto anyị setere dịka ya bụ ikpe si aga. Chetakwa ebe nọwụ na BBC Igbo, ị nọ na Facebook anyị ugbu anyị nọkwa na Instagram, were akara BBC Igbo chọọ anyị ị ga-achọta anyị. Gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com ị ga-enweta anyị ma akụkọ ihe na-eme gbasara ikpe a dịka ọ na-eme ugbu a dịka ọ na-agbawa ị ga-enweta na webụsaịtị anyị. Ma ihe onyonyo ga-egosi gị ụlọ ikpe, ọnọdụ ụlọ ikpe dị ugbu a, gaa na webụsaịtị anyị ị ga-ahụta ya. Igbo bụ Igbo, ndewo na anyị ka nọkwa ebe a ọnwa ebe anyị na-aga. Anyị kpọdoro ntu n'ala ebe a hụ na a ga-enweta ihe niile na-eme gbasara ya bụ ikpe Mazi Nnamdi Kanu. Ndewonu. Igbo, ndewonu. Aka na-enwetakwa ozu na-ezite Amaka Justus, anyị na-ahụkwa gị, daalụ, ndewo. Otu onye na-adịbe na gịnị na-eme ilezi anya ebe anyị nọwụ na isi obodo Naijiria nke bụ Abuja. Anyị nọkwa na Federal High Court ebe na-ekpe ya bụ ikpe na-aga ugbu a n'ime ebe ahụ.
ebe na-ekpe Mazi Nnamdi Kanu ikpe. Dịka si kwuo na mbụ, ị chọrọ ịmata ihe na-eme otu ya bụ ụlọikpe si dị maka na-eji ihe onyonyo a ebe ahụ, kama anyị gbalịrị setere unu foto na-akọwara unu ka ya bụ ikpe si aga n'ahịrị. Gbalịa gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com ka ị nweta ọnọdụ ụlọikpe, nweta ihe na-eme ugbu a ka a na-ekwupụ okwu. Ị ga-aha na webụsaịtị anyị okwu ọbụla ekwu, nkata ọla akpara, ihe ole gosiri onye ọbatara n'ụlọ ikpe a na-esete ya na foto. Ị ga-aha na webụsaịtị anyị were ọsọ were ije gaa na www.bbcigbo.com. Ị ga-ahụ ya bụ akụkọ n'ihu webụsaịtị anyị, soro ya ghọta ihe na-eme n'ime ụlọikpe. Ndewo. Obi Igbo, ndewonu. Nke anyị si kwuo na mbụ, ike a ga-agwa anyị na-ewetara unu ihe ọbụla na-eme, kachasị nke na-eme taa, ikpe Mazi Nnamdi Kanu. Ị na-ajụ onye bụ Mazi Nnamdi Kanu? Mazi Nnamdi Kanu bụ o si Afara Ukwu nke dị n'Ibeku, Ụmụahịa, okpuru ọchịchị Ụmụahịa nke dị na Abia steeti, ọwụwa anyanwụ Naijiria. Ọ ya bụkwa na onye isi ndị otu Indigenous People of Biafra nke a na-akpọ IPOB n'aha ịchafụ ya. Dịka o siri dị, ọ bụrụ taa ka ihe na njem ndị gọọmenti Naijiria bidoro kemgbe afọ 2015 ka nwụchiri ya mbụ. Bido kpewe ikpe ịgba gọọmenti Naijiria mgbe okpuru na ịgba ndị mmadụ ume ka ha bute ọgbaghara n'ụzọ dị iche iche, chekwara ịwakpo ndị nchekwa. Ekpere ikpe ya nke ikpeazụ na ụbọchị 2 nke ọnwa Disemba afọ 2021, ebe ọkaikpe higharịrị ikpe ya si na ọ ga-awụ taa ụbọchị 18 Tuzdee nke afọ 2022. Dịka o siri dị, ya bụ ikpe bidoro ihe dịka elekere 9 nke ụtụtụ. Ọ bụrụ isonye anyị mgbe anyị bidoro kemgbe, ndị ọkaiwu Mazi Nnamdi Kanu awụchiela na ya bụ ụlọ ikpe. Kasịpụkwa na mbụ, were ọsọ were ije gaa na bbcigbo.com. Ị ga-ahụta otu ya bụ ikpe si aga ugbu a. Ị ga-enweta ihe foto onyonyo ọnọdụ ụlọikpe ahụ. Dịka m si ekwu, abalị gara aga ka gọọmenti Naijiria wepụtara ebubo 7 ọhụrụ ọzọ ha bukwasara n'isi Mazi Nnamdi Kanu. Maka ndị na-amaghị, ka m gụpụtara unu ebe a. Ya bụ nke mbụ na-ekwu na a na-ebo ya ebubo na Nnamdi Kanu ji igwe eji agbasa ozi nọrọ na obodo London nke dị na mba Britain na-akpa oke ịkụsa ịdọpụ ọwụwa anyanwụ na ndịda Naijiria n'ime Naijiria, nke nyekwara Kogi steeti na Benue steeti. Dịka ya bụ ebo na-ekwu na ọ kpara nkata isepụ mpaghara ndị a na Naijiria, mee ka ha wụrụ otu ala nke a kpọrọ Biafra. Ebubo abụọ a na-ebukwa ya na o jikwa ya bụ igwe o ji agbasa ozi akparị onye isi ala Naijiria. Ọ kpọrọ ya aha dị iche iche, kpọọ ya onye na ọ maghị ihe, kpọọ ya onye otu oyi egwu, na o nwekwara obi ọjọọ na ebubo ndị ọzọ dị iche iche o boro ha. Nke atọ bụkwa na-ekwu na o bubatara igwe eji agbasa ozi nke a kpọrọ tram 50L na o zoro ya ezo na ihe ala nke dị na Anambra steeti. Ebubo ọzọ bụkwa na o ji ọnụ ya kpọpụta onwe ya dịka onye otu Indigenous People of Biafra nke gọọmenti machiri na mbụ. Egakwa n'ihu boko ya ebubo ọzọ si na ọ kpara agwa iyi ndụ egwu mgbe o ji igwe redio ya agbasa ozi mgbe ọ nọ London na-agbasa ozi na-agwa ndị otu IPOB
ka ha wakpo ndị nchekwa Naịjirịa na ndị ezinụlọ ha. Aga n'ihu bokwa ya ebubo ọzọ na ọ gbakwara agwa iyi ndụ egwu ọzọkwa mgbe ọ na-agwa ndị ọha mmadụ ka ha gbuo ndị uwe ojii ọbụla ha hụrụ. A na-ebukwa ya ebubo ọzọ si na ọ gbakwara agwa iyi ndụ egwu dịka ọ na-ekwu na ihe ndị niile ga-eme na ndị mmadụ ga-anwụ na ọnwekwa ihe ga-eme. Ebukwa ebubo ọzọ na o jikwa igwe mgbasa ozi ya nke bụ redio mgbe ọ nọkwa na London wee kpaa agwa butere iyi ndụ egwu mgbe ọ sị ndị mmadụ nọrọ n'ụlọ na onye pụtara n'ezi ma sị na o yijere ha na onye pụtara ụbọchị esi onye pụtara ezi na onye ahụ ga-anwụ na ọ bụ iwu o nyere ka ebubo eboro ya. Ebukwa ebubo ọzọ na ọ gbakwara agwa iyi ndụ egwu ọzọ mgbe o jikwa igwe o ji agbasa ozi. O nwere ndị na-abịa amaghị m ndị ha bụ ọkwa ndị nchekwa na mpaghara ihe onyonyo m. Ekwenyere na ndị a bụ ndị nchekwa ịhụla ka ha na-abanye ụlọikpe. Ka m gakwa n'ihu ebe anyị kwụsịrị maka onye na-esonye anyị ugbu a, m na-agụpụta ebubo gọọmenti Naịjirịa boro n'isi Nnamdi Kanu. Ebubo a pụtara abalị gara aga maka ndị na-amaghị ha rukwara 7 ka m na-agụ. A na-ekwu na Mazi Nnamdi Kanu jikwa igwe mgbasa ozi ya nke were redio n'okwu bekee were gbaa ụfọdụ ndị mmadụ ume ka ha mee ngagharị iwe n'ebe ọ dị njọ megide gọọmenti Naịjirịa. A na-ekwukwa ebubo ọzọ ebukwara ya bụ na ọ gbakwara agwa iyi ndụ egwu mgbe ọ gwara ndị mmadụ ọha mmadụ ka ha gaa na ọdọ ụgbọala nke Lagos steeti nke ji ebugharị ndị mmadụ ma gbaa ụgbọala ndị n'ebe ahụ ọkụ na ọ bụ ya kwara ndị mmadụ ha ji gaa kpaa agwa. Nke a bụ mgbe a na-eme ngagharị iwe EndSARS ma ọ bụrụ na ị ga-echeta. Ọzọkwa ife egboro ya bụ na ọ gbakwara agwa iyi ndụ egwu mgbe o jikwa igwe a o ji agbasa ozi gwa ndị otu ya bụ ndị otu IPOB ka ha rụpụta ogbunigwe. Ọzọkwa ebukwa ya ebubo si na ọ gbakwara agwa iyi ndụ egwu mgbe ọ gwara ndị mmadụ ka ha kwụsị ntuliaka nke a na-eme na Anambra steeti ma mebichaa akụrụngwa na ihe ndị Naịjirịa ji eme ntuliaka na ihe eji achụnta ego. Ọzọkwa ebubo nke ikpeazụ egboro ya bụ na ọ gbakwara agwa iyi ndụ egwu mgbe o nyere iwu si na onye ọbụla nke na-erubeghị isi oge emere mmachi onye pụtara ezi ma ọ na-emere mmachi onye pụtara ezi na ọwụwa anyanwụ onye ahụ were aka ya dee akwụkwọ ọnwụ ya. Dịka o si dị, iwu ndị a ịchịkọta ya bụ ihe isi akpụ n'ọnụ eji kpee ikpe nke a ga-ekpe taa. Dịka o si dị, ka m si kwuo na mbụ, aga m eji ihe onyonyo vidio banye n'ụlọ ikpe dịka iwu Naịjirịa meziri ya, kama gaa na webụsaịtị anyị gbalịrị setere gị foto ma na-akọwara gị n'ahịrị n'ahịrị ka ya bụ ikpe si aga. Ndewonu.
Igbo Igbo daalụkwa ndị na-esonye anyị nkwa ime ebe nọ na BBC Igbo ebe ọ na-akpọtụ ebe ọ na-achọtụ ka anyị sikwe gị nkwa ihe ọbụla na-eme anyị ewetara gị dịka o si dị ugbu a tinyere ya bụ ikpe ọ ga-abụzi echi na-abịa abịa nke bụ ụbọchị 19 ọnwa Jenụwarị ya bụ 2022 ga-ekpezi ya bụ ikpe dịka o si dị ịchọrọ ịmata otu a si bịa na mkpebi a gaa na webụsaịtị anyị ga-enwe ntị nke ọma www.bbcigbo.com ebe ahụ ị ga-enweta usoro ikpe a si gaa taa n'ahịrị ị ga-enweta ihe onyonyo otu ime ụlọikpe si dị otu ọnọdụ ụlọikpe si dị ndị bịara ụlọikpe ihe ọbụla ị chọrọ ịhụ ị na-agụghị ihe onyonyo a na-eso ugbu a gaa na webụsaịtị anyị ị ga-enweta ha niile dịka o si dị akwụkwọ ihe m kwuru na mbụ ya bụ ikpe ehigharịala ya ọ ga-awụzi echi na-abịa abịa ka a ga-ekpe ya echi nke bụ ụbọchị 19 nke ọnwa Jenụwarị a afọ 2022 dịka m si kwuo na mbụ ị chọrọ ịmata otu mkpebi ya bụ nhigharị etu si rute ya bụ mkpebi gaa na webụsaịtị anyị www.bbcigbo.com ị ga-enweta ya n'uju ị ga-enweta otu ya bụ ikpe si bido n'ahịrị ma ruo otu esi rute na mkpebi a chetakwa echi na-abịa abịa a ga-anọkwa ebe a isi ụtụtụ iwetara unu ka ya bụ ihe si eme ka ya bụ ikpe si aga maka ndị sonye anyị na mbụ ndị nkwado Mazi Nnamdi Kanu nọbụ ebe a kama ndị nchekwa bịara chọpụ ha ma ha bịara bịa gụwa egwu gosipụta uche obi ha asị ha na ha pụọ dịka o siri ka ha ma were na-enwere ike itinyecha ọnụ ịgwa anyị okwu What's up? Hey. Mazi an activist and onye obi adị anyị mma n'ihe a na-eme taa afụrụ m ebe efere obi a na-ebe ekpesi taa si na ga-ete ego nwanne echi ofu onye maka gịnị nwere onye obi dị mma ihe a na-asị anyị na anyị ga-ana obere oge na ọbụna ndị na-ekpe ikpe dịzibe onye ọbụla anaba asịkwa anyị na anyị ga-agatakwa echi ekwana echi judgment ka a na-enye ka ịta n'aka nri na ya n'aka ndị ọkpụkpe ejiri ebe niile nwere onye otu mma nwere ndọpụtasị ekpere ihe a ga-eme n'obi nwere onye obi mma onye ọbụla iwu na-ewu onye ọbụla ya mere anyị jiri anọ n'ebe a n'ụbọchị taa ma na-asị ka mba ụwa n'onu anyị na ya dụrụ nwere oge obi juru anyị ma na ihe a na-eme a na-emegbuzi anyị emegbu abịa asị ka anyị baba akpọ anyị ka anyị baba anyị lute n'ụzọ basị anyị nagharị azụ beje chuzo ndị bụ ndị nkeba ndị ofu anyị ihe anyị mere nwere ihe anyị mere basị anyị naba anyị nwere nwaanyị na-achịkwa na nkwọmba ke alụkwa chụkwa anyị from this place don't we come back again because of na anyị sị na ya ma na anyị mere anyị jibana anyị na-asị ka ndị mba ụwa na-anụ ụlọ anyị kparapụta anyị ka a na-arapụ anyị masị na nke ndewo nwanne m nwaanyị daalụ nne ịmakọkwa kedu ndị Igbo biko gwanụ ha onye bụ ihe kpọtara gị ji bịa ebe a nụwa taa ịpụtara m ebe a maka ikpe onye isi anyị onye ndị kpọnata ya ebe a dịka onye ori na-adịghị olu anyị wesị ka anyị bịa soro fụ n'ihe a na-eme ya nọ nna anyị ka ọ bụ ka anyị mara ihe na-eme mana otu o si wee dị nna anyị ga-afụ na ndị uwe ojii na ndị nchekwaba obodo juru ebe niile a sị na ya ma mba mana ha na-ekwu na maazị enweghị ndị na-esi ya
arapụgodo anyị ka anyị banye ka mara mmadụ ole ka ama ka ha ga-afụ ụzọ ebe ahụ na ahapụ ndị na-eso maazị anyị chọrọ ka ha ghọta na ndị na-eso maazị karịrị ndị chọrọ itinyekwanụ ndị ya n'ebe ọ nọ karị arapụ anyị na maazị nwere ndị na-esi ya karịa ọ naghịpụla anyị nwekwa ndị ka nọ na mgbago ebe a chụrụ anyị ruche ebe ahụ mana anyị nwachiri ọnwụ nachitewa azụ ebe anyị sị na anyị ga-afụ isi ya taa echi na anyị ga-afụ nwanne echi na anyị ga-aga ma mmewepụ taa ha ji anyị ncha taa anyị ga-anọ ebe a chen anyị ga n'aka daalụ Bobi Igbo ndewonu ụnụ afụgonu ka o si gaa ya bụ ndị bịara ịkwado Mazi Nnamdi Kanu dịka si kwuo na mbụ taa bụ ụbọchị ikpe ya agụpụtara m ebubo 7 gọọmenti Naijiria bụrụ n'isi ya dịka ya ekpe ya taa echi na-abịa abịa ekpe ya nwanne echi nke bụ na ga-ekpe ya ụbọchị 19 nke ọnwa Jenụwarị bụkwara ụbọchị 20 ọnwa Jenụwarị a ekosiri ndị anyị kwuru okwu na-ekwu na obi adịghị ha mma ndị bịara ịkwado Mazi Nnamdi Kanu na-ekwu ka atọhapụ ya ndị bịara ịkwado iwu atọhapụ ya ọlawa na onweghị ihe o mere kama dịkwụsị dị ụlọ ikpe Naijiria ka ọ dị ikpe etu ya bụ ikpe ga-esiga dịka nsikwuo na mbụ ịgharigo ya bụ ikpe a ga-ebidokwa echi na-abịa abịa ụbọchị 19 bidokwa kpewe ya bụ ikpe chere oke onweghị ihe na-eme so dịka ntị ghọtala ị ga-ahụ ụgbọala ndị kwụ n'ahịrị maka emechiri ụzọ ebe a kwesịrị isi gafee ahịrị a toruo n'isi ebe ụzọ ahụ kwụsịrị takwa ebe nọ bụ na BBC Igbo ka ntị kwuo na mbụ ịchọrọ ịhụta otu ya bụ ikpe si gaa na webụsaịtị anyị gaa na bbc.igbo.com ị ga-ahụta otu ya bụ ụlọikpe otu ya bụ ikpe si gaa ọnọdụ ime ụlọikpe ndị bịara ụlọikpe ị ga-ahụ ndị ọkaiwu na meka hụ ọkaiwu n'ike Naijiria hụ n'ahịrị anyị kọwara otu ya bụ ikpe si bido na otu o si aga ndewo they don't come again that side. They don't open this. They don't use them. When they have access now, they don't pull that place again. Ka nwụsọ ọnwa m ebe a na-esetere unu esi ya bụ ihe si aga Bobi Igbo ndewo Igbo ndị ọma nwere otu nwanne anyị nwoke n'ebe a esi nwe ya ihe agbarụ si ka njụọ ya si ya kedu ihe meziri gị ji gbaruo taa biko gbanye ndị bụ onye bụ anene ndewo anene mbụ na ọgwụ nke rubisi gị ga-achụba gị si kedu ife na-eme ọ nwere ihe kpesara m kedu ihe gbasara iru gị ji gbaruo taa Bobi Igbo ekene m na ọ bịasị ọdụzie ka ọ na Igbo na anya enwe ezi mmadụ na Igbo a biko na Igbo ụmụnne m unu ya ọnọdụ ka anyị jiri anyị na-eme ihe sọrọ ha enụ ndị na-achị obodo a ka anyị bịakwana ka anyị kene Maazị nna anyị ukwu ejikwa anyị niile anyị na-ata akwụkwọ na-ebe akwụkwọ anya mmiri na-agba anyị abịakwa ka anyị hụ Maazị ajụ na anyị ama mbata mana ụmụaka ndị ụtọ atụ na-emegheri ikpocha ma mma ma ihe niile bata kịta na-emepere ha geeti ha abata nọrọ ebe ahụ na-eme mkpọtụ na-achọ onye ha ya emeri ahụ ndị Igbo na-anọkwado na-egbusi ụmụnne unu ndị Igbo anyị nọ n'isi ma anụ na ihe unu mere bifo anyị anwụcha biko ọgwụ ka o si ha ebidokwala ebo abụ ọzọ ka were ọnọdụ ka ha petụkwara Is another Savior, holy, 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 holy.
ndị nkwado Mazi Nnamdi Kanu akakwala ọzọ bụ egwu nkwado ha onye ọkaiwu na-agafesịkwa ha na-agụ ya bụ Let me bring my phone. Hey! Come and stay here. I'm asking me this. I'm here. Sorry, let me. Cameraman, are you good, right? One of the council for please let's listen to him here in Iowa as we speak. Okay, today we have come to the court. And what is your appraisal of your event? Well, as usual, the federal government, the DSS, allowed few lawyers. The white man from US, was not even allowed to go to the court again. The man is standing outside the court. He was not even allowed. There are now only few lawyers. Like as you know, is the new council. Some of us were identified as people to the press. They did not allow us to go inside. We've been standing there for hours. And as I I don't know what's happening. I'll tell you what's happening. But we have observed that there's a big Yes, this other group, very close to the court, are the group sponsored by the federal government. The main terrorists are the ones protesting. Now brandishing Nnamdi Kanu as a terrorist. That is stupid of them. You understand? The security men allow them, you can see, allow them to the court. They are there now. And almost entering the court. Then this other group chatting. You can see chatting. Ordinary chatting, they are not armed, nothing. They refuse to allow them. They will come and check them again. But they allow this other group, controlled by the security men. And you come and tell me we're in one Nigeria. Please, I should not be addressed as a Nigerian. I'm ashamed of what I've seen today.
I'm very, very ashamed. So what do you want to be addressing? If you call me outside Nigeria, if you call me a Biafran, I will answer. If you call me a Biafran, I will answer. Then they come and kick me. No problem. If you call me Biafran, I will answer. Because if I'm a Nigerian, why would they allow some group and choose other group? Why? Why would they allow me to enter the door? I was fully go to Nigerian bar. I'm fully roped. Fully roped. And I was asked not to enter the court.